It's Abama on the beat. Mama biayilimu eze nwanyị mmelegi segote o abụ ọmụlụ ọmụmụ gị segote o osi na mmiri ha na-ehweli ilo mama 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 nne m eze nwanyị gị gbagote ọkwa nne nne ọkwụ ụgbọ eze nwanyị mmiri bịakana mama bịakana mama bịa dulunu m osi na mmiri na-ekwe na-enweli ilo isi na mmiri ibe nna ajụ gị maka na isi na mmiri ịma nweneta ilo nwoke koko onye nwụbarụ mmiri ka ọ ga-achọ onye libe nne mmiri ka ọ ga-achọ onye sibe nri mmiri ka ọ ga-achọ mmiri bụ ndụ ya bụ egwu ndị etu obi ọ nara injinia Bamma nye m ijele nyadaba anyị na ya ụmụ mmiri gbalị na-egwu ka anyị zụgbasịa anyị nke ọma onye ọ na-ewenye webe egwu ijele ka anyị nọ na ya ọyọ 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 onyanwa mama bịa yili m eze nwanyị mmiri gị segote o abụ ọmụlụ ọmụmụ gị segote o osi na mmiri ha na-enweli ilo eji m etotula webe n'elu gị etotula nye bụ ọjị eji m ọsọ ọbala webe n'elu gị ọsọ ọbala nye bụ nzu eji m ebe webe n'elu gị mama eji m ọkụkọ ọcha wee kwulu n'elu gị ebu m akwa niile wee kwulu n'elu gị eji m mmụta mbele mbele wee bịa achị m ebe ndị ọkpa nja wee kwulu n'elu gị nne wee na-asị gị mama ụbịalie nya ibe niile nna ya ka ịmele m nne wegwanagwa nwa na-agwa ka m ji bịa eze nwanyị nna m bịa n'ụlọ ala ego agbala bịa n'ụlọ nga n'ụra biko bịa nọ n'ụlọ gwalele n'ụzọ nwa mmanwụ na-akpọ gị mme agbakala ete mmiri unu kwụrụ ọtọ mama ka njuka na gị nke mma ga dị iche nne ọgwanne mmiri nwere owuwe ka nna akpọ mama bi na mmiri biko gbata ndị nọọsụ enyemaka ana m ajụ ma nke m aga dị iche na nkịtị mama bịa yili m eze nwanyị mmiri gị segote abụ ọmụlụ ọmụmụ gị segote osi na mmiri ha na-enweli ilo eze nwanyị ịbụ na mmiri aja wala wala ka m na-achụ mama bịa yili m
osi na mmiri enwere ilo osi na mmiri na-enwere ilo osi na mmiri enwere ilo maka na mmiri na-asị ibe dị njọ osi na mmiri enwere ilo agbalụsịa ngene ekwu n'ọnwụ osi na mmiri enwere ilo lelelelelelele osi na mmiri enwere ilo osi na mmiri na-enwere ilo osi na mmiri enwere ilo ọzọ nwa mgbagwu na-ege ga-azụ ọzọ nwa mgbagwu na-ege ga-azụ eke biko bụ na ezuzo n'abịa ihe na-ekwu eke biko nyeke n'oye ka oye wee zụọ oye biko zụwale ma abịa oye zụdịbe dị mma oye zụdịbe dị mma nye n'ịmụ ga mmịa ịmakwa na mgbe iji wee zụzọ biko nye n'abọ n'aka nyabụ ka ọ zụọ nyabụ ka ọ zụọ maka n'ụbọchị bakanalisia n'ụlọ ike lisie abụbụ na izụzọ biko nye nkwụ ka ọ zụọ nye nkwụ ka ọ zụọ nye nkwụ ka ọ zụọ dodo nwa na-eli akụ bụ ngwọ ngwọ biko bụ nnọkụ biko bụ okwu ọnụ nkwụ biko bụ na izụzọ nyababịazo na-akpa mma n'ọka nwekwa n'ebe anyị na-ayọ nwanyị ọrụ ụkpọ iwela gali owuwe gosi na anyị metọ kalam ibe niile nwanyị ọrụ ụgbọ biko na ụgana na-ebela ihe na-ekpe nwanne ka anyị ji weli mbọsi izizi wee bido mbọsi izizi anyị ji ayọta ibe ọkwa mbọsi eke ọkwa na mbọsi eke ka anyị ji eje na mmiri ịmakwale na gafu mbido izu na n'igbo mụrụmụ nwanyị ka anyị ji weli na-eke wee jebe na mmiri ịmakwana ebe anyị ji je na mmiri n'oriri mme anyị ji na-eto obi ọkụkụ wee bịa na mmiri anyị ji ọbala obu wee bịa na mmiri ya gbabala obu a na-ekwu nnụnwa abụkwana mmanya fanta ka anyị ji wee bịawa n'ahịa ụmụama ka osegota anyị amụ ya ka ise ntị wee na-ekpo mama anyị amụ ya gwekwa n'ọkụ oliana ọkụ kandụl ekwu ego ibe niile n'ụwa ka anyị ji wee bịa n'ilu ndị mmiri ego ya na ka anyị ji n'aka ya na ijite anyị ji bụ unu mkpụrụ iyi wee bịa na mmiri ịmakwale n'ise ntị malemana ndị ka ọ na-enwunye ọkụ enu eze nwanyị na ibebi na mmiri na-agba egwu ya ndị ọkpa nje niile na-eto n'ime egwu ndị mmiri ọkwa na-ebele ụba nne m onye ka anyị na-ebele enu mama bịa dụrụ nnu nwa gị eze nwanyị mmiri gị segote abụmụlụ ọmụmụ gị segote aja wele wele ka nna chue osi na mmiri a na-egwe na-enwele ilo nwamụje ka emere ọmụmụ na-ekwu n'okwu nwamụ maka ndị si na mmiri na iwelo na ile ọzọ onye bụ chi aba mma n'ọka ọnụ na-elele na-eke nele n'isi na mmiri iji ụwa na-eke n'anya n'ọgwa n'inye ka anyị na-eme ibe ndị mmiri na-atọ ma leka eze nwanyị nne biko bịa ka na ka ịzaza na-ebele mama bịa dụrụ mmụọ nne m eze nwanyị gị segote agbamụlọ ọmụmụ biko nke nne segotaba ama m osi na
nwanyị na-egwe na-enwele ilo ma nwa biko gana bịa kana yili nne nwa gị osi na mmiri enwere ilo eze nwanyị mmele nwanne ọgwụ gbogbo gotezie osi na mmiri enwere ilo ekena n'ụlọ ndebegwaligo mụ na-efili gị nna osi na mmiri enwere ilo ihe nne m biko zegotele nwa osi na mmiri enwere ilo abamụla ọmụmụ biko bịa kana yili mụ osi na mmiri enwere ilo mama mụ biko bịa kana kulu mụ ka ị na osi na mmiri enwere ilo osi na mmiri ya na-ekwe na-enwele ogwe n'ilo osi na mmiri enwere ilo onye nwere obi mmiri nwere ife ọma osi na mmiri enwere ilo o nwere ebe ụwa na jọsọsọ n'osi na mmiri osi na mmiri enwere ilo aja wele wele na-ele na mmiri ka anyị na-akwasala osi na mmiri enwere ilo ọzọ na mebụla egwu nwa gajege na ndị ọrụ ugbo ụmụ mmiri chukwu gozila agozi ndị ọrụ ugbo na channel. Please subscribe, share this video, subscribe to this channel, tell your friends to subscribe to this channel. Subscribing to this channel is very free.